mumu person ebe a onekwe na onye mumu bịa na comment section ka anyị kụọrọ ya aka kpam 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 ka anyị kụkwara ya ọzọ kpam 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 ka anyị kụkwasakwu ya ọzọ kwakwa kpam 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 shege banza. We are not marrying you people. Kite kparachakwa ya nkịta jekwe laa mmai isi adọrọ ịma. Who cares? Who cares? Who cares? Who cares? And then the profile itself ka mmadụ onye Igbo mama Igbo nwatakịrị ka Igbo okenye were akọgheri nonsense ya. Who cares? Who cares? Because ọ bụ na Igbo nwatakịrị mma sara ya okwu na mụ na ụmụazị ejiri ahụ ka ọ bụ na Igbo okenye wee saye ọnụ wee dee ife ide na comment section. That's nkịta oke na-alabelo nkịta ibie jekwe laa mmai kịtị kparachakwa ya anya otoro gbagbukwe ya ebe a anụmanụ bi n'ọfịa. Who cares? Do you think that you care? Igbo woman ọchọpụta adị n'onwe efere eme. That is anyị achọpụta adịrị na side n'onwe onye dịka anyị n'ụwa na-ekwa ya ọkwa ifo ịnwa anwa n'ụwa wee megherisie sosia isi a ị na-asọ utu nwaanyị obodo. O nwere ike ọ bụrụ na ibugoro mmịnwụ because onye bụ mmịnwụ from nwaanyị obodo na-esapụ na akọdịsị because ịma na ịnata be anyị na onwezi na hope adịrọzili gị sapụ ọnụ si nwaanyị Igbo biko nwaanyị Igbo woman I want to marry you imankwuwuzie ke maka mmịnwụ gị ya emie gị ya gwa nwaanyị Igbo na ibu mmịnwụ okwete ifele megbukwa ya ebe a ọkwifo ịnụsịa nwaanyị obodo ka ọ na ụdị mmadụ yọrọ anụkwa ya nụ nwaanyị obodo iji kọbọ iji shishi ịnụ nwaanyị obodo ọ ije lina afọ mahala na onishi gị ọkwifo gị na ha mesie iwe nata Naijiria si na ịchọ ijekwu nwaanyị Igbo ife iji bụrụ nwoke akwụsị ịlụ ọrụ ekpere ka mkpere go ndị otu a ka ọ ya adị ebe isara ọnụ dee ife na comment section. Ọkwa ifo ya ndị ọ bụ na ụmụnne yi ndị nwaanyị aka anụrọ dị fire element single like that until nwoke obodo abịa n'ụbafa nwoke obodo esi obodo a travel nata Naijiria bịa n'ọfa anụmanụ kịtịkpara chakwa ya anya ebe a.